Ndewo maka. Hello kids, it's me, your teacher Yvonne, and today we're going to learn some words in Igbo language. Ready? Let's begin. Ka anyị bido. Mother, mom, nne, dad, father, nna, baby, nwa, dog, nkịta, cat, nwamba, ball, ọkpọle, milk, mmiri ara, oranges, mmiri oroma, cake, achịcha ụtọ, car, ụgbọala, truck, ụgbọ ibu, plane, ụgbọelu, boat, ụgbọ mmiri, train, ụgbọ oloko, bike, ịnyịnya igwe, bed, akwa, chair, oche, table, ndọkwasị, apple, banana, unere, cookie, biscuit, achịcha ọkpọọ, balloon, bolombolo, book, akwụkwọ, bread, achịcha, shoe, akpụ ụkwụ, sock, nwo n'ụkwụ,
coat, uwe mkpuchi, bird, nnụnụ, fish, azụ, elephant, enyi, corn, ọka, spider, ududo, house, ụlọ, park, ama egwuregwu, school, ụlọ akwụkwọ, tree, osisi, flower, ifuru, grass, ahịhịa, sun, anyanwụ, moon, ọnwa, star, kpakpando, sky, eluigwe, rain, mmiri ozuzo, snow, ibubo oyi, cloud, urukpu, soap, ncha, toothbrush, atụ bekee, spoon, ngaji, fork, ndụdụ, plate, efere,
cup, iko, cell phone, ekwentị, TV, onyonyo, clock, ngụoge, key, igodo. Good job, kids. Unu mere ọfụma.